Anambra State Command nke Chaplain Corps Policing Explorers Chapol emerubego ọgbọ afọ iri ha na steeti ya bụ mmemme nke ha kpọrọ afọ iri bụ mmemme ọgbọ afọ iri ha nke afọ 2023 nakwa agba nke itoolu nke nzukọ omekwa afọ ndị Chapol na PSSC were ọndụ n'Ọka. Onye nta akụkọ bụ Chibụzọ Obidike kọrọ akụkọ a ka o si. N'okwu nnọọ ya ka onye kọmandant nke Chapol na Anambra State bụ Maazị Joseph Ekwunife kwupụtara mbọ ha na-agba dịka kọmand nke Chapol n'ịgba mbọ hụ na ya lụpụtara ebumnobi ya bụ otu nakwa ịkwalite ezi ndụ nke ụmụ akwụkwọ. N'akụkụ nke ya, onye isi otu Anambra State Association of Town Unions bụ Barrister Titus Akpudo kwuru na ezi omume bụ nke na-emepere mmadụ ụzọ ma rịọ ụmụntakịrị nakwa ụmụ akwụkwọ ka ha gaa n'ihu na-etinye n'ọrụ ndụmọdụ nne na nna ha na ndị nkụzi ha na-enye ha iji nwee ezi ọdịnihu. Onye isi ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe University nke dị n'Ọka bụ ọkammụta Charles Esimone nakwa onye isi ụlọ akwụkwọ Federal Polytechnic Oko bụ dọkịnta Francis Kanwafulugo n'otu kwuru mkpa ọ dị na ndị ụmụ akwụkwọ ga-aga n'ihu inwe egwu Chineke na ibi ezi ndụ, ebe ha nọkwara kwee nkwa ịga n'ihu ịkwado Chapol na ọrụ ọma ha na-arụ. N'okwu nke ya, onye isi nchụaja Life of Faith Gospel Assembly International bụ Right Reverend Emela Obiora nọrọ rịọ ndị nkụzi ka ha gbaa mbọ hụ na ha na-etinye uchu na nkụzi ha na-akụzi, ebe ọ rịọkwara ndị eji okwu agba izu n'obodo ka ha gaa n'ihu ịkwado ma na-atụnyere ndị nkụzi aja n'ukwu. Gọvanọ Chukwuma Soludo bụ onye nọrọ na mmemme ahụ wee nabata asambodo nkwanye ùgwù bụ nke eji ekene ya n'ọrụ ọma ọ na-arụ n'ihe gbasara agụmakwụkwọ na Anambra steeti. A nọkwara na mmemme ahụ wee nyekwa kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Ngozi Chumude nkwanye ùgwù maka ọrụ ọma ya niile. Ndị ọzọ akwanyekwara ugwu na mmemme ahụ bụkwa ndị kwukwara okwu nke gụnyere onye isi ọrụ nke Senate President nke Nigeria bụ Chief Sylvester Okonkwo, bụ onye nọchitere anya ya na mmemme ahụ bụ Maazị Ikenna Emechebe nakwa Maazị Humphrey Ngọnadị bụ onye isi otu South East Chamber of Commerce, Industry, Mines and Agriculture bụ ndị kelere ya bụ otu Chapol na mbọ ha na-agba ma rịọ ha ka ha gbaa mbọ hụ na ha na-etinye n'ọrụ ebumnobi niile eji wee guzobe ya bụ otu.